Akwụkwọ ndewo. Good evening, students. Mbedoman. How has been your holidays? Hope you're having a good time. Welcome back to our Igbo L2 revision platform. Nonu na-abịala n'ama mmụgharị Igbo L2 Js1. Biko, wete notes again. Bring out your notes. And if you're joining us for the first time, you're welcome. Then if you're going to JSS1 by September, you're welcome. Ụfọdụ ihe ndị anyị na-amụgharị ugbu a bụ ihe ga-ahụ na JSS1 na September. You're going to meet them by September. Ihe anyị mega bụ ekele ndị kacha apụta ihe. Ekele ndị kacha apụta ihe. Most popular greetings. And we stopped at ụzọ esi ekwe ekele. Ụzọ esi ekwe ekele. How we greet or how we respond to greetings among the Igbos. The way Igbo people greet one another is different from other tribes. Some other tribes do what? They do prostrate when they are greeting, just like the Yorubas or the Hausas. Ha na-emegene, ha na-esekpu n'ala. Ma ha na-ekele ekele. But we don't do that in the Igbo land. Then, the younger people greet the older ones first in Igbo land. Ụmụaka na-ekele okenye n'ala Igbo. Otu anyị si eme gịnị? Ekele ekele. Open your notes or open your textbooks. If you've gone to buy your textbooks against JSS 1 and you're sure they'll be teaching you Igbo as L2 as a second tongue, not your mother's tongue, please join us. Just open your textbooks. Again, women greet their husbands first. Ụmụ nwanyị na-ekele ndị di ha. Ha na-ebuzo ekele ndị di ha. Ọzọ, men greet their fellow men with handshake. Ha na-eme gịnị? Ekwe onwe ha n'aka. Ụmụ nwoke na-ekele onwe ha site n'ikwe onwe ha n'aka. While women embrace themselves, ụmụ nwanyị na-eme gịnị? Ebiọma. Ịhụ nwanyị ibe gị enyi gị ga-esi ya ga-ebie ya ọma. Ọzọkwa, the adult men greet title men first. Ndị okenye na-echi ha echichi na-ebuzo ekele ndị mere gịnị? Chiri echichi. Ndị chikwara n'echichi na-ekele onwe ha site n'iji gịnị? Mfecha ha maọbụ gịnị? Maọbụ mkpara ha. Those title men also greet themselves by using their hand fans or their walking sticks. And it is done 4 times with the back of the hand. 1, 2, 3. The 4th one, you use the front of the hand, bam, and greet the 4th one. That's how the title men greet themselves. Otu a ka ndị chiri echichi si ekele onwe ha na-ekwu onwe ha ụzọ 4. Nke mbụ, nke abụọ, nke atọ, azụ aka. Nke anọ ha eme gịnị? Ga-ewere ihu aka kpam kwechara. Ya bụrụ ndị mere gịnị? Ndị chiri echichi. That is for the title men. Other ways the Igbo people greet will be our next revision. Thank you for joining us. Do subscribe to our YouTube channel. It's still Elizabeth Kenneth Amogo. Or like our page on Facebook. Share our videos so that students that are in other places that have not joined us could also join us. Thank you for joining us. See you some other time.
ndewo, ka ọ dịzie mgbe ọzọ.